ụmụnne m daalụnụ, ụmụnne m ndị Igbo. Lee this morning m tetara, o nwe ihe m chetara dị tii na bịa na-eriju m n'obi. M sị ka m kwupụtagodi ya. And ihe a na m chọrọ ikwu na ọ fọ ndị be anyị n'obodo. Ndị be anyị, ọ na iwe onye be anyị and ị n'obodo. Ihe m chọrọ ikwu, ị na-edere ige ha. Ọ bụ na ịbụ onye be anyị n'obodo, nwaanyị ọbụla gịla ya yiri ọyị n'obodo, nwaanyị ahụ megide mụọra gị nwa. Emegide ihe mere asị na at the end of the day na gịla nwaanyị ahụ mụọra gị nwa alụdịzi. Ọ dịdịkwa mma ka imechi iklozo kọntaktị wite nwa ahụ mụọra gị nwa, weda ma ọ gị kpọtara nwa gị ọ ya nwakpọ nwa gị. Ọ dịdịkwa mma ka iklozo kọntaktị wite nwa ahụ mụọra gị nwa, maka o nwere reason, o nwere get why. Ọ bụ na ọ bụ gị kpọ nwa gị ahụ, oge ga-eru mgbe nwa gị ahụ ga-achọ nne ya. Maybe o nwere ike by then nwa adịzi power ime travel, ide emezita, o nwere ike by then idote go final. O nwere mgbe nwa gị ahụ ga-achọwa nne ya, and o nwere mgbe ọ ga-abịa jụwa gị ajị nne ya. Ka ọ ghọrọ iwu na oge ahụ ruo nwa ahụ jụwa gị ajị nne ya, gị taa oriwe ọnụ. Ọ bụrụgodị na nwaanyị ahụ mụọra gị nwa kpọ nwa gị, ọ ga-egeritụkwa mgbe nwa ahụ ga-achọ ọkwa gị nwa na onwe gị. Elesa ozi nwa na-enweghị uche. O nwere nwaanyị mụ na ya na-ede n'obodo a before. Ọ bụ nwaanyị ahụ ka m chetara story ya this morning, mere ihe m ji kwuo this thing na nwa obodo m nọ na ya. Nwa ahụ kọchara m akọ like this, ụmụnne m ọfụma anya mmiri isi like this na-agbapụta m n'anya. Nwa nsị na onye be anyị ya na ya yiri ọyị, ihe awụ the first onye ojii ya na ya yiri ọyị n'obodo a. And as of then, that even also na ya nwa na-arụ ụlọ na ụlọ na-arụ that time na na-akwụ ya ezigbo ụgwọ, mana because of onye ojii ahụ with the time ọ kwụsị ịrụ ụlọ ahụ, bedo emere onye be anyị ahụ business ọ na-eme. Na that oge ahụ na onwedi even na she was willing to do anything for that guy, as far as ihe ga-eme the guy obiọma akpa ya na ọ dị willing ime. Na enwedi ihe ọ na-eme for the guy, also na ọ na-aga many countries for that guy na ga-emere business. O megidere to the extent bịa South Africa, nwee nsogbu na South Africa nọ n'ime for 5 years n'ime. O mechakwa mgbe o ji pụta laghachitakwa obodo ya. Because of that guy, o nwekwe nsogbu again. Ama how many years ọsọ ọ nọkwara n'ime again because of that guy. Ọ mụ na the guy ụmụ abụọ, ọ sị na ọ mụ na the guy ụmụ abụọ, and ọgwụkwanụ fụ ego na ya nwa bubutere the guy ego na mbute. Na o bubutere the guy na enwede ebe ọ na-aga mefọrọ the guy business. At the end of the day, na o butere the guy ego na mbute. But imagine ihe mere, at the end of everything, that lady lost sọrọ. Ọwụda enyi nwoke ahụ ka o ji. Ọwụda ego ahụ o butekwere the guy ka o nwetara ego based on the guy mere ọfụma. Ọ bụrụ ahụ kwana ụmụ ahụ ọ mụrụ na the guy ka ọ fụziri. No, all lost everything. The guy closed contact the girl. Kpọrọ ụmụ na-asị, ọ na-agwa m na-asị m that na she's talking to me that na ụmụ ya ahụ na-enwezi nke ọ nwere access na ọ dị even call nkịtị na ihe na ụmụ ya dị ekwu na ọ dị afọ ha ya dịkwa na-eme call ihe ha dị ekwu ịghọta. So ọ na-agwa m ihe that ndị like this na-echesi ele otu mmadụ ga-esi mgbegide obi nke ime mmadụ ibie ihe ọjọọ dị ọta. Ama m that na ụmụ nwaanyị obodo a isi adịrị ha mma. Ama m na isi adịrị ha mma, agwa ha nwere ka agwa ha dị, but nwanne ya enwere ụdị ka ihe nwaanyị ga-emere gị nwanne, no matter anything, gị nwee conscience ịghọta, gị nwee conscience. Mụ na onwe m at that point m lecha nwa m sị otu m nọ na enwedị ihe ga-eme n'ụwa na nwaanyị atara m ụdị ka afọ ahụ nwanne m hapụ ya. Nwaanyị ọbụla tara m ụdị ka afọ ahụ ha onwedị ihe ga-eme n'ụwa na m hapụ nwaanyị. Ifu na achụga nwaanyị ngwere m na ka m na-achọzi again ịghọta. Nwaanyị akọchara m aka ụta, anya mmiri na-atụpụ m n'anya ifugo. So for ndị be anyị n'obodo, o nwere lot of things na-ededede ime nwaanyị, no matter na nwaanyị onye ọcha. O nwere lot of things na-ededede ime, and nwaanyị ọbụla mụọra gị nwa, enwere gagala nwaanyị ga-agadi nwanne need close contact onye ahụ masịgodi na gịlị alado, especially nke mụọra gị nwa. At least anyị na-enwetakwa conscience. Ihe ka m chetara this morning ka m kwupụtagodiri ụmụnne m, maka ọ ga-eru ọ bụ na nwaanyị mụọra gị nwa, oge ga-eru mgbe ọ ga-abịa nwa ahụ abịa chọwa nne ya. Ka ọ gịrị ịwụ na that time ruo gị bido kọwara nwa gị story na-enweghị isi na ọdụ, because ọ ma ndịkwa easy
ịghọtara ọma ndị izi so ya ka m sị ka m kwupụta m ụmụnne m ọ bụ na ịwọcha vidio ọ bụ na ahịa m kwuru o make sense to you enwere ike shaa vidio ọ ga-akarị mma ka a shaa vidio ka ndị be anyị fụ ya ịghọta